Welcome to igboclass.com. Today, we will be learning about Igbo simple phrases. Let's begin. The first on our list today is number 1, nke mbụ. Ka anyị malite. Ka anyị malite, which simply means let's begin. Let's begin. Number 2, nke abụọ. Kpọọ mụ. Kpọọ mụ, which simply means call me. Call me. Number 3, nke atọ. Daalụ. Daalụ, which simply means thank you. Thank you. Number 4, nke anọ. Ọ dị mkpa. Ọ dị mkpa. Let me take it again. Number 4, nke anọ. Ọ dị mkpa. Ọ dị mkpa, which simply means it is important. It is important. Ọ dị mkpa na ịmụtara asụsụ Igbo. It is important you learn the Igbo language. Number 5, nke ise. O doro anya. O doro anya, which simply means it is clear. It is clear. Number 6, nke isii. Gịnị ka ị chere? Gịnị ka ị chere, which simply means what do you think? What do you think? Number 7, nke asaa. Jisie ike. Jisie ike, which simply means well done. Well done. Number 8, nke asatọ. Oge eruola. Oge eruola, which simply means it is time. It is time. Number 9, nke itoolu. Gịnị mere? Gịnị mere, what happened? What happened? Gịnị, what, mere, happened. Number 10, nke iri. Bido ugbu a. Bido ugbu a, start now. Start now. Bido, start. Ugbu a, now. Number 11, nke iri na otu. Nsogbu adịghị. Nsogbu adịghị, no problem. No problem. Problem means nsogbu. Adịghị means no. Number 12, nke iri na abụọ. Echefukwala. Echefukwala, do not forget. Do not forget. Echefukwala ihe m kụziere gị n'ụbọchị taa. Do not forget what I have taught you today. Now, that brings us to the end of our lesson today. Do not forget to like, subscribe, and share this video. My name is Oyewumbo
Peace. Udoka. Ka emesịa. Goodbye.